Ego nke ya. Hai, nne. Ọnwụ na-emesibe. Na nnụ ngwa gwa ụmụ na nwebe mmeje oge adọrọzi. Bike weniwe ona ya emesibe. Biko kwa na ba. Abụ ete go na moto. Bịa. Biko, okay, I am tawago. Debanu biko. Hai. Ọnwụ nke a ọ rapụ ebe ọ na-eche ebe a ọ bịa na-azụ ebe na-ebe nụ na-anyụ nsị ị na-anyụ nsị kekwere ihe mere ya eso umi ọkpụ je mụọ na-atụ ya ụjọ anya ya na-agba ịnụ ka m na-atụ ụjọ ọ nyelekwe ndị nke ahụ ajụkwasị anyụrọ nsị Bye-bye. John nwa isi m were ọnụ anje eri ji enye ede jekwa ya ọgọ dị ka onye ihe ọzọ ife ụnụ amakakwanụ m aka ije m ejego nke mbụ eje nke abụọ eje nke atọ kedu ka obi ga-esi si m ike ọnụ aka maka ijekwasị anya pụtakwa ọzọ ọkwanụ mmadụ ka anyị bụ ọ na-ewute m rinne n'anya kwefefe anyị kwuru eziokwu nwa kweta enyebugo m ego nyekwa m mgbasasị ya mana ife mee bụ na mgbe a aghọtasịrị m biznes ọfụma aghọtasịrị m ya mara m ka ego niile asị ịmago pụsịa m n'aka mana nkịta nna anyị nkịta odogo m anya enyochago m biznes ọfụma nyocha ya na wefu biznes a poyi nke a bụ poyi bụrụ dị confam ọ ga-awọ ka ọ ga-aga ọ ka isi kwụkwa m kebua boy keto boy awoto echasuka opuro fifa agba mbọ tụ n'ogwe agbeto aga tụ n'ogwe nna m achọrọ nke bụrụ mmadụ ama m na ebe ya bata nji bịaba na ama m na ịchọrọ ka nna n'iyi agwakwa nga ọzọ nke a ga-aga ama m na nke a ga-enyocha m ọfụma ndị niile mebu nya dị n'azụ mana nke a wefu biznes nke ọ ga-aga mmanụ ka nje egwu ya mana ka ngwa eziokwu ngwa ya na ụkwere elu mpeli ịmara na masịrị ya asị ngwa na ọdas m ya asị mana agmara ọ na ka mbụ na ebe m nọ agbachizi nkịtị biko ayọkwa nga ọzọ ama m na ịma nọ na ya jọ na anya n'iyi abata nji bịaba nna ya biko nwa agwakwa gị ọzọ ọ bụ na enye m ego nke akịta efu ndị niile abịa ebe ya dị n'azụ eburu ego a kịta bunye m tii na biznes ọ bụ na ọ gara ụbọchị ọzọ efu m na mbata na be ga-ebịa gwakwa gị ụdị okwu ọzọ chụpụ m ọ dị mma nwa Aloy. Bịa. Garanti. Okay, ọ nwere chọta na ọsị ka o wee moto drop ya. Ndurukwa.
Sister Biko, John Anakwa, Biko, sister. I'm a mean guru makanambo. Yotalum Godiego. You are gassing off, man. I'm Kauma, Sister Biko, Kauma, this you to our deep. In an Oman, this you to our deep Biko. We for business in your Pugume. Omandika Cosa, in your market, Tiakara business. May of Mekata, Sina Nabi Yogi goes of boom. If you are Yogi in your market, you can go to boom. Pico. John. No, if you look big, no need to know, you if you be one more, come do what goes, what you want to get got. Come do what you got to be good at all you got to go. It should be to you got it. Even at you look at Akonoba got it called. Can't tipia, Kakaka tipia. You know what I got to Jesus no. No, the home master. Now I chose to go ahead and if you're not just able to eat die on a robot. Why you job? Gonna Cato. Eh? Come to package of was. Sister Biko. Sister Johnny Tipia. Is you Johnny Tipia? John Biko. Sister Biko. Manogi Bada. No one name John Anakwa Biko. Only home name was God in a day. God in a day, Melogi home in Johan. God in Africa Biko. So for man also in your market, you take a business of Tinega business. If you want this can think cause on Aga, if one also can be on be your money go because you want to so give them women. Makinya Makakita, Ntinia on Aga. We can learn to Osaka. Only go see a leak in 09 more Nyalakana Apache. Biko, John Anapa. Many million sister Biko. John, Okay. Oh, I need to be one. You need phone. Oh, what I need chief. You need chief. Yeah. Oh, man, I'm one of the workers. I'm only a bazin. I am a good year. Never somebody gave you. What do you have to know? Okay, my man, like to the house. You may go on and then we hit your one. And when you easy on to get one in hand, you have a meal. So bad. I just come back. Oh, this bad. Yeah. Can you bring one in the last? Can one can go? Was the one in the John? Oh, to go one for the John Hannah. On your one goes in a bit. Okay. But I need how I don't. John or one movie. I'm not going to born at the time. You never had a castle now. You didn't have about another now. Oh, you me. I'm going. I want you to drink something, okay? What? Maybe some came. Hey, look at this girl now for me. You fine? Now, my women wouldn't come. Thank you. Oh, Jan, Amaka. Mama. Oh, yeah, I'm not picking at your cheese. Mba, Mama Buria. I go at that. Dear Chacha. Mba, open I go and barely been. I am Nne, Apia. Nne,
Mas ndi voli ya. Oh. Keniko. Na feya ba akaga. Imali sinni. Ihe nne m kụziri m ka m na-eme. Nne m mụrụ m gwara m na ọgwụ kacha ọgwụ nwaanyị ji ejide di ya wee ezigbo nri. Nne. Were nke a ji n'ume wee sị na mma na-eside gị obi ga. Ị na-esi? Na mma na-eside gị obi ga ka m sichaa mmiri naanị aha nwaanyị ga na-abata gị n'obi bụ nwaanyị ugo. Nwaanyị ugo. O nwere nwaanyị ga-eji maka ndị wee mee m ka uche mpụ anara ya. Mana emekatakwa dị o. Nna m bakwa onye tiri isi m mee ife niile ajụkwara m nke a amụkwa m nke mana m bakwa ekwukwana ihe ọzọ. Ya a ma ajụkwa m ka nje fụgọdị na siti. Papa, isi na gị na siti fọ nkogodi. Papa biko echefukwana ego ya maka ego exam ma. Nwere nsogbu ncha. Nwere nsogbu. Nke ị na-eji ịfụ gọdị udo dịkwa. Udo dị. Ndị ofe maka John, ihe ọbịa. Gịnị ka ị na-afụziri maka John? Agwara m. Egwu akwa m ihe ọbụla. John bịa na-ayọ m. Si m ka nje gwa gọdị. Ka onye kwenye nwobere ego ka o tinye na afịa ọ na-azụ. Amasịra m meje. Ka o tinye n'afọ ka o tufuo n'ọfịa. Marakwa na o nwere ihe dị iche n'afịa na ọfịa. Maka ego niile e nyere John bụ ego a tiri n'ime ọfịa. John na akụkọ ndị nwụrụ anwụ na-aga ije. O were ego nye ya ọ tụghị n'afịa. Ọ dị ka eziokwu ka ọ na-ekwu. John pụta ọ na-efesasị ego gọdị. John ahụ ọ bụrụ Fada Christmas. A ga na-arụ ọrụ m ka nna n'ebe ebe anọ. Lọra. A ga na-arụ ọrụ m ka nna ka ebe chọzụ ka m mee. Lọba nna ya. Lọba nna ya. Iwe nwa na gịrị. Osibi ije. Joseph, Nkiru. Bịa n'ebe. Nke ebe ya dị ụta. Abụ nke a gịnị? So na asara ife a n'ụtụtụ a. Ọ ga-awọkwa m Nkiru ya za ya amakwa m ya zaba ya ka m kpọpụta ngwa afọ amakwa m na ọzara ya. Agwara onye. Ndị chọrọ m ebe a biko. Ọgọ nwe ndị bịa chọọ fast na fa chọọ transfọma. Oke na so ndị adịgasị ebe a. Unu gosikwa na ha. Egosisiri fafa sị na ha ya echi aka. Nkiru wetara aịza na-ete ka nza ahụ ya. Isi mana na anya dọkọrọ ọzọ. Ama m otu ji obodo ya ihe na-ego mee. Ama m ihe o mee na shọpụ bekee ya na shọpụ. Mana anyị ga-ejizi maka ya. Hapụzi John ka ọ na-agagharị n'ime obodo. Ịma na onye na-ana nwanne ya na ọ bụghị ezigbo na. Ndị mmadụ furu ebe ọ na-agagharị ya. Ha ga na-asụ ọkwa ihe nwere mmadụ. Ụmụ mana gị na-abụ ga na-ede. Chọọ na-efu ya biko. Biko m. Akwụdobe ya ọ ga na-eme. Auntie Neka, I'm passing. Hey, biko, Auntie Neka, hey, go to Nzena. Ruben and go to Auntie Neka, biko Zona. John, ego lekis no ya kenana. 6 or 500. 500 guinea. 500,000. 6 or 500. Well. Simple question. You can say 100,000 get a man. You can go to Buji. Mbezere na ya ebere. Echefukwana na otu mkpụrụ nwanne nwoke enwere. Ma e nyere ya aka onye ga-enyekwara ya aka. Ị chọrọ ịhapụ ya ka ọ wafuo ndụ ya n'iyi. Biko no.
ọ nna ka m ga-eme ya nkwa ha onye ọzọ ma ọ ga-amụ ihe kwuru maka Nneka biko kwuru maka Nneka nye ya eji m chukwu ayọ gị biko mena ebere dị m ọma o biko ọgwa nye John 500,000 ajata nke oge a dere dị ugbu a imewe gị emewe metọpụzie m biko o biko mere ya ebere oke anụgo m iwe ezigbote nwanne m and enwere ife ihere m na-ama mmiri o wute ka m ka si gbahụrụ n'ebe agbagobe n'elu mana nwanne mmadụ ihe mee n'ụwa echi m bịa n'ọfịs mmede chek 500,000 osisi abụọ aka babakwa n'abalị ya si mba na ọka mma n'ụtụtụ tata ka mbịa ka mfụgo ka eme ka mama na amaka fa arụ dịba nọ nke mara ndị nke adịsị mmasị adịsị nnọọ nna anyị ka maka nwetara gị ife ni rapụrụ ọnwụrụ ọkụ nzukọ nwa ebe gị mkpa njide agụma mbekọ be na siti chukwuru ụzọ ọrụ iwe bịa nwa ọrụ ọzọ na mkpọrọ John nwanne okwu John mekata bịa na-asụ biko ka nye yoba ya ọmanụ na-ede mekwa ka isi eme ọ nwere obere afịa ọjọọ edo ọ tụọ ya ọ nata na arụ ga-adị ya mma na ọ madị sikwa ka o si adị ya masị ka mbịa yoba na ya ụmụ ngwa bụ ide ji ụlọ ya mara aba onye ọzọ ga-ejekwu imekwa m ka isi eme biko nna na ya ụka nna nna anyị anọkwara n'ofu ụbọchị na be m nnekwa Nneka nwanne m nwaanyị na John abata na be m nsị a nwanne m nwaanyị nke ọnụ bịa dịkwa na mma obido kpesaba kọsaba kwube na biko na nyere John nwanne m nwoke aka na mma na ya nwafuru m n'anya si ya ma m nlecha anya na nwanne mmadụ ka efe m ga-emenụ imegwara Nneka be anya afụkwara m ya n'anya nke rinne so ofu ihe mma Nneka be anya ya ayọ m na ama menwere ya akwa na ọnwụ mgbe nenesi anya ka efe m ga-emenụ si ya ngwa ozugbo
What 500,000? Yeah. Ke maka maazi nna na maazi Udoye ke ka sasidi na ha na ya bo anya akwa de ana ni tinyo ogwala ise ni go na ka mota na gi fegenu e mo rogi ga bolu se ka mota ya ye ju ko no ne bolu se ka je mota ka mota zina na ka bi bolu na bazara ma ko ala bo ju lo no na yo ka na ọ̀nà lẹ́yìn elu ego ọ̀nà lẹ́yìn elu ego izole ebe a na-ekwu ọ bụ na nne anya ụnụ ga-afụ na tata dị iche na ife dị iche na-eme ọnọ n'enyi na-eselebreti anya na udo adịgo na ife adịgo mma na anyị bụ ife kpaba ife alụ mana egwu oge ọbụla ọ ga-aka mma ka anyị ṅaa anya ntị n'onu ka o jiri onye ahụ gịnị wee gwa anyị okwu maka na okwu juru n'ọnụ ọnọ n'enyi a sị na olu onye oluchie gwa anyị okwu ndị odogwu ndị nkem gbaalụ nọ ma ị mana mgbe ọ na-ekwu ebe ala ndị bisi ibe nji n'aka ebe a blackberry onye ibute ewu nọ onye ibu a na-akpụ ya bibi maka ndị enwere awa na pink mana ka a napụ ya ka anyị banyere ebe anyị bịara ome a sị maka onye ji ego mapụ nwere ebe a na-akọ o ji ego ji mba ka m nọ n'afọ m ka osisi anyị abịa nke mbụ ebe a dị wik ngwa Ọnọdụ ego n'enu ego onye mmemme ihe m bụ n'aka ihu a bụ champagne oke nkwụ ka ibu na oke nkwụ kpọrọ m na-enwe idea ọbụrụ dị ya champagne ka a na-akpụ ya ọ kala aka oke nkwụ ilegbuo ya anya ọfụma mara m na-enwe idea ịfụ na mmanya akpọta mana nsogbu atọrọ mba etinye gị ya n'aka ka ịkọwazi ya nke fọrọ na mmanya ka ebe na-aga uru adịgo mana ịma na a na-asị na ada agbaba nkwụ aka ịgbara onye ji ijide ego ịkọgodo off point ọ na-aba ijide nene ya ndị be anyị a sị nọ na-abụrụ a na-ekwu ekwu a na-eme ibe agba n'aka ejiri onye eme gịnị enyi ya ọ bụrụ na ya na-afụ ibe omenime n'ebe a ọ chọrọ iji ego emegonu omerụ anya arụ ọ gosiri udo adịgo ibe mbụ n'aka bụ oke nkwụ ọrụ na enyi ya nkwụ ebe a na-akpọ mmanya bụ gịnị champagne inekwa anya fụ na mmanya bụ gịnị kpọtara mbụ mmanya ọsị na oke nkwụ so ibe ọ kwuru bụ ka jiri mmanya megịnị wee kpee ekpere wee iji gosi na udo mere gịnị na udo adịgo akwụkwọ ya bụ nkwụ anyị jiri gwa ndị a na-ebe megịnị jiri oriri ngwa ibe hara ibe alụ ọkwa ibe na-eme ose ngwa ọkwa ị nọrọ na nwaanyị ugo agbatago m o nna ị batagoli
Oh, because you could tell me put to Akali. It's only me. Put to Akali. Amaka! Bia on you tell him my milk on. Guess it is CJ. Hey, Jim North, man. Ha! God, the apple mother. Oh, yeah. Oh, mother, God, dear. Oh, and your cast not name mother. Oh, my God. Now, what I will go it. Now, if you are nearly dead near. No. Oh, hello. Kezi, okota na ga yenwe ni ego. Na-ekwuzi okwu n'ọsị. Okwu ya. Okwu nke a gafego. Ife enyi ekwu kịta bụ ego one ka o nyere. Ngwa nna ya. Takwere m na ntị m. Ngwa nna ego no ya. Takwere m 500,000 naira. 500,000 naira. Hey! Ga-agụ bunyere ya. Okwu apụ aka otu. Godwin. Nwa God bụ sọ mmadụ. Tọrị na anwa. Nwa bụ sọ mmadụ. Ọ maara oke ọrụ dịrị ya n'ezinụlọ kacha n'ebe John nwanne ya nọ. Onye na-ebu ya bụ ibu, na-ebu ya n'obu efu, na-enweghị nsogbu, na-atamughị atamu. Hey! God bụ ezigbo mmadụ. John abụ ajọ nwa si Owere banye n'afọ. Ajọ nwa afụnụrọ m akala ogori. Amaka egwu. John. Biko hapụ akụkọ John. Hapụ m n'okwu gbasara John. N'ihe anyị na-ekwu okwu ya kịta bụ ka Chineke nna m ebere ka ego nke ya nyere ya kịta. Ka o tinye n'ihe, ka ọ baara ya n'ihe, ka ọ ghara efesasị na ka o si fesasị ndị ọzọ. Mmadụ bụ John nka. Ka ebe mmadụ ga-eme. Ka mmadụ ga-eme. Nna. Okereke bịa chọrọ. Okereke. Bịa be ma. Udo adịkwa. Ọ sịkwa na udo dị. Ọ bịara ma gịnị? Ọkwa ihe ọma ka o ji maka ya wee bịa. Ọ sị na ndị ọga na-abịa ibute mmanya n'isi nwa ya nwaanyị. Ha chukwu alụa. Otu adabago na mmanụ. Ọ dabakwara nke ọma. Ọ dabara. Ebe ka nje na tia nuru asị m. Ọ dị mma. Mana nna anyị isikwana na m ajụkarị anaghị ajụjụta. Nna anyị echekwara m na ụmụ okeleke ndị nwaanyị niile anụcha na di. Mba sọsọ. Fam osigo sọsọ nke ọdụ ụfọdụ. Nke ọdụ a ọdụ nwa bụ nke na-achọ ịnụ di kịta. Ọnụ siri nka mana fancha basigo be di. Ọ dabakwara okeleke. Onwe ihe na-atọ ụtọ, onwe ihe na-eyi ezinụlọ aṅụrị ka na ha mụchara ụmụ nwaanyị ha nche jichiche n'ụdị nwayọ. Akụ ha akụkọ ịkọja. Nọ n'ofe kwadobe ji ọmụgwọ. Ọmụgwọ ọkwado osi ebe a ọbanye n'ebe a. Nwunye ga na-amagharịzi ka enwe na-ama n'osisi osi ebe a ofere n'ebe a. Ọ dabara ya. Nke a ị na-etizi ebe n'aka na-asa n'aka. Ọ bịala. Werekwe mmanya a weba. Dịka mmanya ịba dị ya ejigo gị. Ọ mee ka nne ya. Ngwa nka m chọrọ gị ihe. Ihe eri nri. Ngwa. Iri nri ya ngwakarị. Nne nna bịa. Papa. Igwesikwa nkụkọ dị maka ego exam ma. Ewo. O kwuru uche ka o mee ma anyị na-ekwusa okwu John. Papa. M ejikwa aka m wee gaa. O nwere aka m gaa. Emeje. Wala ka ije. Si anọ m nwazi. Si anọ m ozi. Ọ gwara ka kwube ka ma nọ nwee ga-abịa dị ekwe ya ọnụ. Ifugo m na ụmụ kereka. Like ego papa. Okay. Nwekwa n'ihe m na-eche kemgbe. Ọ na-enyekwa m nsogbu n'obi. Ọkwanụ maka John nwanne gị nwoke na omume ya. Lee, ọ bụrụ na ị ga-ekwe, ka
ka anyị hapụ John ka ọ bịa soro anyị biri ka anyị nwee ike ileru ya anya Ifuru John a o sikwa n'ike mmadụ anyị na John ama mbiwu n'ụlọ eziokwu aka nga mara John ọfụma anyị na ya ma mbiwu o nwere ike ọ dịkwa n'otu ahụ i chere o ka anyị nwagodi nne ya anọ ihe dị mma nwekwara ike isi n'ime ya pụta ị mara na ọmụnwa tọrọ ya nwanne m nwoke ka amakwara ya na azọrọ ife niile achọrọ m ka ezinụlọ amara gị doziri ọfụma ebekata John bịa tisaa ya biko nwunye m ọgwanụ ka ọ dị mma ka na-ekwu nkwụghị ihe ọzọ ọkwa maka na achọrọ m ka e nyere ya aka ọ ya mekwara ihụrụ m ji ekwu ihe niile ahụ na-ekwu ngwa ihe ọzọ anụgo m ihe kwuru mesịa ka m chịrị okwu ahụ eje enugo ụrụ ife ya ese ka ọ dị n'otu isi ikwu ya ma gbakwa gị okwu John is not gonna make it here. Na ichefu na n'otu isi wee bịa na be m ọbọcha wee dara wee na-ayọ sisi ajụjere m na nke gọdị ha nje weta ego nka biznes nke a ga-ebido mmecha ya mmemme nka mee nka mee nna mee ịbịa nya ichefu ne ihe ọzụzụ bụ imezi ibe ijewe na ba kpọkọrọ m okorobịa na ụmụ agbọghọbịa wụsara ahụ mmanya ị na-ekezi oke ị na-eke ego na ba asaa onye tara n'afọ ịta ha kpata ego mara otu esi akpata ego nụ onye ka iji eri ụta maka na ọ bụ na ịtara afọ wee kpata ya bụ ego ị ga-agbaka agbakọ pịkọ apịkọ wee rie ọrụ nke kpatara gị nọ wee rie jide ego na-efesasị John Auntie, good afternoon. John, can you hear this? Mba sister, biko. Na ya gwa m ego niile ị chọrọ ịgwa m nsogbu adịrọ mana anwụla m naanị. Sister m anwụ m naanị. Ọ gị nye m ego? Ajụọ gị, ọ gị nye m ego? Maka ịkpọ m je na nke gọdị ihe m ego. Ọ bụzi na ọ gị nye m ego, ị ga-akụrụ m ị ga-tụnye m na nga. Ọ gị nye m ego? Jiri kwa mọka ị na-agwa? Gị ka m na-agwa. Ọ dị nne ka ịsota agwa? Ọ gị nye m ego? Chineke me. The message is style me choose on that. Chineke me. Hey, maka John na-agwa ụdị okwu a. Ọkwa maka John na-agwa ụdị okwu a. Hey, nwa ha chere m bụ na n'iru nkirika ihe ha n'ebe a. Chineke. Okay. Besi n'ụzọ ọzọ ya. Ọ ga-adị mbọsị ọzọ. Dịka di na nwunye gị si gwa m ka m chọtara ụlọ nwatakịrị nna ya ga-anọ ga na-enyere ụlọ aka na ọrụ ụlọ na ihe ndị dịgasị anya so wee chọgharịcha kpọta nwatakịrị a aha bụ Chinasa. Chinasa nne gị egwu ọnwa nwanne m nwaanyị ama na gbara atọ osisi mmadụ chọgharịcha nsị kama m ga-akpọtago m na-amahụ ọ abụọ echi akọwa akọ dị aṅụ ma ọ jụọ ajụjụ asị na amara ọma nke ama nke asị ga-amatago onye mma onye ga-ekwu maka ya ya ka nsị amụta ya. Nwanne m nwoke ekenere gị ịmagoro na ha ụmụ nwoke gbagharị dị nwoke n'ahụ amụgo mgbe m ji apụ ọrụ a mara mgbe mụnwa ji abatakwa adị m enwenwe ohere ọ gwara m ịkpọ nwunye m ka ọ fụgo n'onye a ka ya nọrọ na karịa nke m na mbịa Ọdụm, hello Time. No, ị bịara. Hey, esi ka ị chọta ya, ha dị mma. Chukwu, ndị be gị kwa. Nke m mụgo na ezinebo na ezi ọya maka mụgo nkata m na nwoke anyị kpara mbọsị ya ka ọ kpọtara nwa ya na ya ga-anọ ka ọ na-enyere gị aka na ụlọ emegasị gị ụmụ ife ndị dịgasị agha ịmụ ụmụ ife esi akwa nka ịghọtago ama m ndị enwe ohere ịmụ ụmụ ife ndị a mgbe ụfọdụ ịghọtago nwunye m aka o ji kpọta onye nka afọ ya wụ Chinasa. Nne kedu nnọọ Ọdụm, biko Chukwu gọziere gị o ịnụ aka
Igualiana. Oh, mother, I need to be out. Oh, yeah, you know why. How come the young move back? You come to because Dalo. Okay. I got was in the room. Copy of one or two, I guess she may have was Satarosin. What's it going to do? Duru! Duru! Man? Bia. Duru. Lanya kpọtara gị aha ya ochi na-asa. Onye ga na-enyere gị aka n'ihe gbasatara ozi dị n'ụlọ. Ị ga-agbazi ya otu unu ga-esi mee. Me na ị na-aga ozi ezinụlọ. Madam thank you ọ ga thanks ya kwanu room aya ka room ma ka m na ị gara na room ha. Ka ị bazi. Akọghị ya. Ha duru. Hapụ ya gawa na-abịa. Okay. Ọ bụ gịnị bara ya n'isi? Nke ịchọrọ gwa m. Emere ihe nke eme. Ọdụm, biko Chukwu gọziere m gị o. Biko ekele na gị. Hey. Ma bịa ka m mana ka m bụrụ kene ka m aije ka dị mụ obere ne. Na adịkwana mma. I'm so bad ka m gwa ya ofu ihe na-ebu agụ gị nwa nke. Kita ke dia non. Oh ya mkizu kwa like. Ejafanya kwa nisi, ade ejafanya isi. Uyo. Kendalo. Akuna hindi aku. Akuna ndi eba. Ego na eba. Ego no eba. Iyawo ohere gị. Iji mechapụ onwe gị iji pụrụ mmadụ. O nwere ike ibe ebe a na-ezuzu uche ga-echefu onye maka ebe ebe a ka ezuzu ma ọ mere ihe ọzọ ghọtago chetakwa ebe isi pụta chetakwa na mpa gị na mma gị nọ n'ụlọ agụrụ na-anyụrụ ha anya ya wụ ohere gị inye m na-agwa gị ọndụbọdụ ka ị na-adị enwe nke ị na-adị ya chisa ime ihe mere ụmụ ihe madam anyị na-alaik ịchọ ikele gị ime otu ịchọ ikele ọga gị ime otu ọ na-atụ ọga enwe mere ụnụ kọrịchazie rum anyị ụnụ na-azụ bịazie ị na-ahịa izuma rumu na-azụ ebe a na-egili afọ ime ime m na-agwa gị lekwe gị afọ gị ichefu ihe iji maka ya bịa ebe a aka m akwụ ọkụ ya emegoro gị ihe m ga-emere gị enye m kwuru uche gị dịrị ya Nkem bilite tugodi. Nkem. O nwere ihe m chọrọ ịgwa gị na-esogbu m. O nwere ihe m chọrọ ịgwa gị na-enye m nsogbu. Gịnị dị ihe? Kedu ihe nwere ikwu n'ihe a mere n'ehihie a? N'etiti Chinasa na Duru. Chinasa na Duru kwa. Kedu ihe mere? Ọ bụ ihe otu Duru si na-abụ Chinasa ka ọ na-abụ iri. Anụ mgbe ama na-ekwukwen ka ha nọrọ n'ofuru m gị na onwe gị kwetekwen Duru kwa Duru ahụ dị onye ịnwa na Duru ahụ ezigbote okpo ahụrụ anya okpo ahụrụ ka okpo nne mara okpo ọnụ ogbo Duru ga-eme gị na ihe ga-eme ị ga-arahụ ụra Duru wuo onye nzuzu anọkwa m na nke Duru wuo olukwuo anọkwa m na ya chaa anọkwatakwasị m ebe nọ obi akakwa m ngwa chere ka m jụọ gị ebe ka Chinasa ga-anọkwanụ ka anyị na-eru ma nọ n'ala nwekwe n'ihe o mere anyị na Chinasa biri n'ofu ụlọ mbarụnụ ọka maka ya na Duru nọ dị afọkwana m ihe dị ụmụnne dị njọ dị n'ime Duru ọnwụchachi ihe ike Duru adịghị onye ọ bụ nwunye m rahụrụ ihe abịa ihe ọwụzi ya ka ị ga na-echekasịrị ahụhụ rahụra biko ekwusakwana m ngwa ya dị ekwukwe Yes, no, me. Well, I think
And those who are more for one. Who wouldn't know that. If you're going to go to now. I will. Okay. Kekwan makega na yo gensigine. Wait. You honest? Source of 50,000. Eh? 50,000. Yaki bosses. Ha. Only can. Ma tell what tell. Gene ke joy. Ke odi ajubi ya ke ya ga bodinka. Omni shi emegi nyemegi omni shi nyemegi rapia. Mbesukwa no zo ga anwu. Chelo karo 7. Karo 7. Okay. So what do? Bechi, ibechi no tunga. Tikotego on. I want to go to the no na eja ma obu ni nyero mega. I want the best no na eja ma obu ni nyero mega o. Igenti what am aso na me nwere ega. Eji me ego. What John Bodo. Mana we be jigasi no. Otego James ji enye me nsogbu eji James mo ka wole ego a nye James nwere onwe m. Nge. Ina enye mega kidenye. Omni nye mega nyan mo ni de me gwam Watch on. What? Yeah, did it. 50,000. Yeah, what? Hey, honey. You got back me. Oh, name me joy go. So no more fun on. I'm going to be careful about that. I have. Batakwana de kwanani. Ichazi bagoteni. Why? Ado ke bagoteni. E furu John amambum. John amambum. John. Kedu kwa nke John mekwa ọzọ? Imo na John ga ka m furu tata. Nsa afia abata. Na ya fo bonere nwa ya aka n'ukwu. Na aga n'ụzọ ọgbatu. Na aga fada na nwere Paris. Ebe ma aka ibe no sire ma afia na azụ afia. Na chika isa bere nwe huru. John ka ebu nwa ya gbatu. John, no dokwana John, Ha! Ngwa piko wetu onobi, o jiri nwayo. Emekwan kanga hu John ka gwa ya okwu. O nwekwara ike eno. Ye na gwa ya ga-egwa ya o. Ọ ma mụ mmadụ, Chineke bi n'igwe amụrụ na mụ mmadụ ma pụta tenko bụ fadị n'aka ma were sị enyere m John. Ma nnekwa ya ga-eme mụ na. Maka echikịta ịba ya ọkwa ayịrịọ. Amara ụda ayịrị na ihe maka ịmụ gị ya ayịrịọ. Nweta. Akwa ewetago m. Efu ka o siri fise ga. Ngwa biko wetu obi jiri no nwayo. Biko no jiri no nwayo. Ọkụkụ ka ihe gbasara John nye gị ọbara mgbali elu. Ọkwa nke a na-eche m. Ọbara mgbali elu gịnị? N'enwụlọ nke a. Kata ọbara mgbali nwa na-egbu m, ọka m na o gburu John. Maka mma ọgọ megburu onwe m. Emere m ife ọjọọ nyere nwanne m aka. Biko ozuru wetu obi. Wetu obi. Ị ka na-abatakwa na-abata. Kedu otu ọrụ dịkwa nta? Arụgo nke tata. Hi.
That one. No. How do you do I'm not coming here. Kaja, udah di pa. Good, you know. Oh, that one. No. Obidie. Nine. Ịchọ ya kwuru. Nine. Nna ya hapụgodo nne ya. Hapụ nne akwa nka na ya. Emesịa nnibe. Adịmma o. Ndị Igbo si na ihe ọkụkụ bụ mmiri achụ dị ya mkpa. Nna ya maka John. Ọ maka John. John. Ịma otu John si wee bịa na be m. Wee daa n'ala wee na-ayọ. Na mbikọ na mkpọji na bịa Godi. Ka Godi nyepụ ya ego. Na ọ bụ na enye ya ego nka. Na ya tinye ya n'afịa. Na afịa kịta anọ ga-abụ n'oge ọ ga-agbabazi mbọ na ọ ga-agbanwe. Na ọ ga-eme nkewa. Kọgide kọrọ. Nna anyị nchebenụ. Ọkụ ịma na onye na nwanne ya anaghị apụ ọkwa n'ezigbo ụra. Wee duru ya wee jebe. Abịrụ na nke Godi. Enweghị ihe a na-akọ akọ. Godi agwafọghọ m. Atakpaghị m ya ụta. Maka na ọ ma otu o si ata afọ akpata ego. Atahụ m ya ụta. Ọ na-akọ m na-ayọ ya. Nke bụ na ọ kwakọtaziri hapụ anyị ebe ahụ gbagobe elu. Ọkwa nwunye ọma m. Nwunye ya wee pụtazi ya. Wee gbagobe. Wee yọbịa otu ya. Godi wee gbarata. Wee jụọ John. Ego one bụ ego one nwa. Ata 500,000. Ife onye o ji wee kpọọ 500,000. Amakwa m na John na Godi ga-enye ego ahụ. Amakwa m Godi si ya wee anyị naba. Eme ya bịa. Emesi oje. Obodo ga-anyị ya. Nke na-agbawazi m obi bụ na Godi nyere ya ego a kata ruo echi ya wee na-eje afịa. Wee pụta wee fụ John. Ibe ya na ndị Akali ogere ibi ya nọ. Wee were mmanya wee wụsie ebe niile. John nwanne m wee na-eme ego na-eme ego ka ọ na-agba baza ka ọ na-eke ewu Krismas. Chineke mee bụrụ mmanya na-enyefe mmanya na-enye ọbụla mmanya na-ahụ maka na ụta afụ ọmaghị esikpa ego ma hụ na Godi be anyị na-eme otu a wee na-achụta ego ndị ahụ. Akwanyekwara m ya ọgwụ ejegbo m ka njikwa ya okwu nwa m tọ nkwanyekwara ya ugwu maka na asị na okenye nwere ugwu nwata nwere ugwu na bajebe na bịa abataza m na be ka m dụọ nwanne m ọdụ asị nwa ntọ John wee tọpụ n'ọnụ nwe ihe a na-akọ John na-akọfọ m kọgide nke m wee si n'ime ụlọ wee pụta nke m debere ebe ahụ mahụ m na-akwụra si na ọya nwaanyị owegodowe nọdụ n'iru nwa wee kọtọ ya John wee kọọ m ihe asịsị akọ n'akọ nna obi wee gbawa ma arịrị ụfọdụ nwa nwụsịra mmadụ nwa arụ wee nwa ara Butue nwa butue. Ị na-achọ ịgwa m n'ife niile anyị na-akọ mere eme? Nna anyị masị dozide nwanne m asị. Nna ya nọọzi gị maka anyị ji wee mere nna mụ abụrụzi ya nne. Ihe m bịara ka ịdụ onye ọdụ ka ọ bara ya uru. Ị ka m ga-esi na-asịkpozi ya asị. Nwoke ịdụ onye ọdụ igwe okwu. Ọ dị mma nwa m. Emechaa m akpụ ya kpụọ ya ndụ anyị ọdụ. Ndụ anyị ozugbo ọdụ. Zikwa ya ozo maka na ndị be anyị si n'ụkpa na okpoko buru. Ọkwa ntị chiri ya o. Eye. Egwu mere eme. John. Ihe a na-agwụ n'ibi afọ na-eto ya. Ọ ga-ewetarịrị ihe o debere n'aja ọfịa. Iwu megide. Ya chọrọ ada m mfu ego. Chọrọ efu ego. Nne bịa. Yere m aka chọrọ. Chinasa, ngwa buta akpa, bịa ka ị dọrọ ya.
Mama, ngwa bebe. Nna, ngwa ka nka nọpụta. Oh, Unna Chinasa Gano. You go. Chinasa make sure you take care of them. Unna. Aloy. Bia. Okay, man, me travel. Because when we get out of plant bi eba. We say na so this plant out. Oh, you would know number plant to this of mama na me fena do. And if enku. Try good. Bye. Kind of everything. Or the Gualamma. Body one so body. With you. Body na mma enwe ihe njimaka ya bịa nchọ ka mụ na gị kpa ọ dị m mkpa. Ma aga m drop nwanne gị nwoke di m ọ travel ma enwe na. O travel. So si ga mbatazi ka m were ofu okwute tugbo unu na abụọ. Enwe ihe dị mkpa nchọ ka mụ na gị kpagodi. O biko. Ama na nsogbu adị. Mba nsogbu adị. Itu buonu no kan. Iko John. Ewekwe ni iwe o n'ihe m na Chiege. Mana ihe njikwa maka ya bịawa wo. Ka ngwa gị. Ka anyị were ihe mbụ mere emekpofuo n'etiti gị na nwanne gị nwoke di m. O. Ya ka na-ekwukwa na ego nke onye gị ugbu a. Biko nwanne m jisie ya ike. Emekwana ya gharị dịka abịa ṅụba mma ịmagonu. Ya ka nsị ka anyị yọọ gị jido ya nwa nwe ego jidosie ya ike. Ịma a na-azụkwa ego azụ ọkwa ịma ị na-azụ ego ga-abịa na-agbago tupu ị na-ama ihe na-eme ị ga-erigide ego ma ya agwụ na-agwụ ọkwa ịma biko jisie ike o jidosie ya nwa nwe ego ike biko ọ ya ka nsị ka m bịa gwa gị. Onye ndụmọdụ ka ebe ọgwe ibugo na onye ndụmọdụ jọ na-atagbu onwe ya n'afọ ọkwa ị na-ekwu eri oge na-ege gị ana m ekwu ya na be m adị na merod bụ nnukwu nsogbu kọrọ onye ọbụla si ebe ọbụla osi gachachachacha galụ ọ gacha be Jọn ebe m ndụmọdụ ụbọchị na ka ahịa sista Nneka si nọ si ebe o si galụbịa ebe a ka ọ nọ kọọ eligide ihe na-eju ya isi na-akọkọ onye gbuo ezi Jọn na-ege uru na adụmọdụ maka na mbụ nwata abụ nwata biko ịma ihe m ji ekwukwe n'ihe a maka ọ dị mma gị n'ọdịnihu ọ ga-abakwa anụgo uru biko ọ dị mma n'ọdịnihu Chukwu zam Chukwu abụrụkwa m Chukwu ịma ọ dị mma ka ọ dị mma m ga-adị mma ka nke dị n'iru ga-adị anụgo m ikwu ị ga-abịa na maka anya ga-aga buru akpa mana chelụkwa okwu ife m chọrọ ịgwa gị biko Emeka takwa na galụ si na ịbata be Jọn ka ị bịa dụọ m ndụmọdụ ka ịgwa m okwu abụrụ nwata anya adịghị ese mana ọ bụ na ị chọrọkwa ka anyị se biko ebe a bụ be m rapụnụ m enyego m ego tie m ego n'aka abụrụ nwata chere nke ife m ga-eji ego m biko esi n'ebe osi ọ gara ịchọchọchọchọ isi Jọn
Good morning. Good morning, Auntie. Good morning. Madam, go can I order today? Oga, opro nya. O me travel nya. O na eji plane up. Madam, go can na ajuke o can ala holo today. Okay, madam. Okay, o can ala holo. Oga no ni o can ala holo. Ah, actually. Okay, unu chere ife. Nwa Akuko na aka ya. Hey. Kusikwa akike ono ebe ono gbatara aka, kusi akike. Ndị ono tere aka. Onye na-akụ nche nọ na mmadụ na-abịa. Hey! Auntie Nega, bata. Oh, dịkwa na mma. Hey, John, fakadara n'ụlọ. Oh, that's good. Auntie Nega, dịkwa na mma biko. Ai, doze ka ifu. Mo John na kata kare mo ko ma ka. Oh, ki shoto so. Hey, John. O dịkwa na mma biko gwa no. Because no, biko no na so. Biko. Hey, Chimo. Mo John bịara nke makata sky bịa fọ. Amakwa m ga-asọ gị na shimash because then o fi mi America. Azu na chọ ego n'ezo. Okay. Ngwa biko no na-enwe no magagote nwanne gwa no magagote. Ngwa de magagote no. Ama m ihe m ji ajụ because then na amakwa m ihe m ji ajụ biko no. Mary. What time you please? God for this week agalaga. Eh? One no can not give a man. One no can not give a man or give him a God. Can you melo God? Panalama kingdom. Or make a near on your former. Hey! Godi. Aku tak minat aku. Apa ni minat aku? Kini lefu. Naik kini lefu. Gini kan me. Godi na ya no skifa we me. Kedi ye men. Oh. Papa maki kenga mo. Papa ku no ku. Wani ni lefu. President. Gini mesia. Naimba.
Hey!